Igbo bụ Igbo. Anabata unu n'ihe omume OREJIELA joint. N'ihe omume OREJIELA joint. Ihe anyị ga na-eme na ya bụ kwa Satọde ọbụla anyị elekpu anya na akụkọ ndị gbagbara na newspaper. Then dịka anyị na-eleba anya na ihe na the stories anyị aṅụshịrị mme na arịrị happy. So were mma nke gị bịakete nso with ụgba ma ọwụ abacha ma ọkwa nụ ka ndị agwụrụ agwụ. Ngwa ka anyị lee ihe gbara na pepa atọ. Lee ya nụ. President Tinubu on a three-nation diplomatic tour starting from France to Kenya and Rwanda. A na-ekwu na obodo anyị adịcha mma n'ihe siri ike. Lee otu ọwụ isi Igbo na-ekwu insecurity jiri nọrọ n'obodo a. Lele ka oke ihe isi ike ji nọrọ n'obodo. Ihe praise the Lord. Na nchịkwu president hụrụ wee ịgawa France, Kenya, o were aka Rwanda. Ọ na fom ndị nọ na our country ọwụwa ha ọ na-enwe orthopedic foam. Ọ ga-eji chọrọ orthopedic foam gawa France, gawa Kenya, gawa Rwanda. Ama m even though na mma na n'onye wa wo the commander in chief of commander in chief of armed forces. O kwesịrị ịmara ihe omega. Ngwa lekwa ọzọ. I want ADC that ure nchọrọ ikwe that P2B is not stable. Igbo people do not run from challenges. Kenneth Okonkwo.
Kenneth Okonkwo maka Peter Obi. Ọ dịghị obvious na Kenneth Okonkwo o nwere ihe Atiku nyere ya. O ji lezie Peter Obi o prezere before na-akọchasị ya ugbu a. Ọ dịghị obvious. Sometimes Kenneth Okonkwo na-ekwu okwu ya na-ekwu ka onye na-akụwaghị slate. Onye na-agaghị school katọ mma karịa onye nke na-akụwaghị slate. Ụnụ n'ọkwa ya before ndị iwe ji n'obi atụọ ya ụtụ aka. Ngwa lekwa ọzọ ahụrụ na pepa. NDC presidential ticket to southern Nigeria at their convention today in Abuja. Ihe ka party ADC ka ime. Zo no praise the Lord. Zo no presidential ticket ga south. Peter Obi aka na ịbụ. Ngwalekwa ihe ọzọ ahụrụ ọwụ ahụrụ ihe ọzọ ahụrụ na pepa. Islamic security outfit Hizbah arrest 7 members of a group in Bauchi State for sharing and exchanging their wives in bed. That's the country shiri ike. Ihe these 7 men na-eche ha gado onwe onye nke a kpọrọ nwunye onye nke a kpọrọ nwunye onye nke o were ha jipịa kwaba na keke nwunye enyi ya nwoke. Enyi nwoke ahụ ewerekwe ama jip nke ya kwaba na keke na pepe nwunye nke ya. 7 of them ewere ama jeeps ya kwakashicha keke na pepe nwunye ha. That is na-egwu ihe onye nke agwụ otu injin keke nwunye onye nke a na-atọ ya kpọrọkwa nwunye onye nke ọzọ kickstart ya injin keke ha. Ụna ihe meghe ha bịa ha kpuru hijab gị chere na ha adịla nsọ. Obi adịghị m mma because ya na-elewecha ihe niile gbara na pepa today. Anyị agaghị ala. Aha m bụ ọsọ ga-eme. Apụọla na m ebe obi adịchazi m. Uche